Ọ bụ iru ọchị nakwa obi aṅụrị mmadụ izuoke n'oge ụmụ akwụkwọ na ndị nne na nna enwere na Anambra Steeti College of Health Technology gbakọrọ n'Obosi iji wee nabata ndị ọfụ bụ ụmụ akwụkwọ bụ ndị a ga-enye ọzụzụ na-agba nke 24 matriculation bụ nke emere n'ogige ya bụ ụlọ akwụkwọ. Ọtụtụ ndị eji okwu ha agba izu bụ ndị sonyere na ya bụ oke ihe mmemme bụ nke gụnyere Chief of Staff nye Gọvanọ Chukwuma Soludo Maazị Ernest Ezeajughi nakwa Kọmishọna steeti a na-ahụ maka ọnọdụ ahụike Dr. Afam Obidike, Head of Service Barrister Theoda Igwegbe, nọchitere anya nke onye Permanent Secretary n'ụlọ ọrụ ya Maazị Adebayo Ojeyinka nọchitere anya n'imerime ndị ọzọ ka anyị sonyere Faith Onyemuche bụ onye nọ ebe ahụ ka o wetara anyị akụkọ a. Faith. N'okwu ha dị iche iche, Maazị Ezeajughi na Dọkịnta Obidike gwara ụmụ akwụkwọ ọhụrụ a ka ha tinye uchu n'akwụkwọ ha na-agụ n'ihi na ha ga-enwe ọrụ dị mkpa n'ime ka usoro ahụike steeti sie ike. Ha kwuru na gọọmenti dị njikere ịkwado ya bụ ụlọ akwụkwọ ka e wee nye ụmụ akwụkwọ ọzụzụ kacha mma. Na mbido okwu ya, Provost Mahadum abụ Maazị Daniel Ezeobi kelere ụmụ akwụkwọ ọhụrụ a ma gwakwa ha ka ha soro iwu na ntụziaka mahadum a na-edebekwa agwa ọma. O kelere Gọvanọ Chukwuma Soludo maka ịhụnanya ya na ilebara anya pụrụ iche o nyere mahadum a. Ụfọdụ n'ime ụmụ akwụkwọ ọhụrụ a gụnyere Gloria Munachi na Theophilus Uchenna kwuru na obi dị ha ụtọ ka mahadum a si nabata ha wee kene ndị niile nyere ha aka. Ana m ekenekwa ndị na nna m Mr. and Mrs. Lawrence Onachukwu. Ana m ekenekwa ezidi onye kwudo m n'iru kwudo m na bidiba. A ma ebufe ekene eburas ka Chineke gọziere m ha. Anambra State School of Health Technology Obosi na-enye ọtụtụ nkụzi gụnyere Community Health Extension, Environmental Health, Medical Laboratory, Pharmacy Technology na Imaging Technology site na Obosi. Faith Onyemuche, akụkọ ụwa ABS.